ọdịma otu aka esi abata n'oge okwu akpụ n'ọnụ nke ụbọchị tata. Ọnụmana oge okwu akpụ n'ọnụ bụ oge ha ji ewepụta okwu gbara ọkpụrụkpụ na ka o si ada wee dọwa ya agba n'ụzọ pụrụ iche. Anyị ga-agbapịa ọsọ ozigbo ọ na-abụ ọkụ elekere 9 n'ụtụtụ ka ụbọchị Fraịde ya wuchie wee wepụta ọkpụrụkpụ okwu ka akọwa ya dọwa ya agba. Gị onwe gị na ego anyị ewusoro wee tinye ọnụ wee ihe ndụmọdụ nke gị, maka na uche onye adịghị njọ, uche bụ akpa onye ọbụla ya ala nke ya. Ndị nọ na ekiri anyị na mba ụwa dum site na Facebook na-abụ na Solid FM gụnyere na Facebook ga-anọkwa ebe a wee kirie anyị wee fụ ka anyị si eme ya wee zite ozi ya. Ndị na-ekiri anyị na Kpakpando TV ga-ekirikwa anyị na mba ụwa ebe ọbụla ha nọ na ya bụ na Kpakpando TV nke nọ na YouTube wee zitakwa ozi ya tinye alụ nke ha. Mana cheta na alụ niile ndị anyị niile na-atinye na onye ọbụla ga-atinye bụ echiche nke ha, ọ bụ echiche nke anyị na ụlọ anyị ebe a. Abụ m Chizzy ani ajaba na ebe a Izuchukwu ekwe ka anọgoro na ụnya ka ọchị obodo Ebonyi na wee kwuo wee so ya atakwana ndị ọchịchị na ugbu a ụta chacha, ya atakwana isi ala anyị, onye isi ala anyị bụ Muhammadu Buhari ụta gbasara nchekwa na-enye nsogbu n'ala anyị a. Onye atakwana ya sita ndị chiburu ụta. Ya mere isiokwu anyị nke ụbọchị taa na okwu akpụ n'ọnụ ji bụrụ ihe dị ka o si ada na nchekwa n'ala anyị bụ Naịjirịa, kedu onye a ga-atazi ụta. Ụfọdụ siri na oge anyị na-akwadobe ihe a, kedu nnọọ ihe eji isi kota, ọ bụ ihe onye a kwuru oge niile ihe abịa n'ihe ọbụla na-enye nsogbu a na-ata ndị chiburu ụta. O wee sị mana ndị na-achị bụ tupu ha bata ha na-ama nsogbu a wee sị na ha bata na ha ga-akwụsị ya. Mana ugbu a ata ụta, ekwuo nke a ekwuo nke ọzọ, a na-ata ụta na-ata na ọbụ ndị chiburu achịbụ. Ụfọdụ wee nọrọ ebe a wee sị na ọ bụrụ na ndị ahụ doziri ihe mee ihe ka ekwesịrị ime na ekwesịghị ịta ha ụta, na ụta dara onye ọbụla si na achịgoro na Naịjirịa ndị edozighị ihe ekwesịrị idozi. Ngwa na-enu ihe ọchị obodo Ebonyi ji kwuo na ekwesịrị ndị chịburu ụta. Ọ sịrị na ọ bụrụ na-elebeghara anya n'ihe gbasara ndị ntorobịa, na-elebeghara anya n'ihe gbasara ha, ihe ha ọrụ dịka o kwesịrị, zụọ ha dịka o kwesịrị, na nsogbu anyị na-enwe n'ihe gbasara na nchekwa adịghị n'otu o si akpọ afa na agaghị egbe ya. Nọ maka na a hapụrụ ndị ntorobịa enweghị ihe edebe, na-ewu usoro eji ebi ndụ, na-ewu usoro eji achọ ọchịchị, na asị na-esoro usoro ndị ntorobịa doziere ha ọnọdụ ọfụma, ọlụ dị ihe dịrị ha mma, na-enweghị onye ga na-eche echiche ihe nsogbu n'ala anyị. Ọ bịa mere anyị ji na-ajụkwa tata wee na-asị kedụzi ihe i chere gbasara ihe a niile? Kedu ka a ga-esi wee kwezie na ọ bụ ndị chịburu achịchị, ebe ndị na-achị ugbu a batara wee sị na ihe gbasara nchekwa na ha ga-eme ka nchekwa zuo oke. Ha kwukwara ịmụ ihe ọzọ dị iche iche, mana ha gasara aka na nchekwa maka na ama na nchekwa na-ewe ka o si dị. Ụfọdụ si na olugo otu a na mgbe ndị chịburu chi, ụfọdụ si mana ọ bụ oge a ka o bidoro. Ụta niile ka anyị ga-esi mee ka nchekwa zuo oke na Naịjirịa gbaa ụbụbụ anyị ga-akpa n'ụbọchị nke tata. Ọzọkwakwa, ikwere na ọ bụ ndị na-achị ugbu a kwesịrị ime ka ọchịchị zuo ka nchekwa zuo oke n'ala anyị, ka iso na ndị na-ata ndị chịburu achị ụta na ọ bụ ha mere na nchekwa ezughị eke, na asị na ha doziri ihe ha kwesịrị idozi, lụọ ọrụ ha dịka ha kwesịrị ịlụ ọrụ ha, na nsogbu a na-enwe n'ihe gbasara nchekwa tata na ya agaghị enwe ya. Ajịbọ tupu izu a na-abịa, ị nụrụ ihe a na-akụ? Anyị anụgo ka o si ada, maka na ọtụtụ okwu na-abụ a na-ekwu ya otu anụnwa, gị onye na-anụ ya bụ okwu ị na-eche, maka na ndị anụnwa na-abụ oru mgbe ha ga-abata n'ọchịchị maọbụ mgbe a na-azụ ya bụ ndọrọ ndọrọ ọchịchị,
akwa anyị nkwa enu kwa anyị anị sai na onwe ka ha si bata na ha ga-agbanwe ọtụtụ ihe na-eme n'obodo anyị ha ga-ebido mgbe ha na-azọ ya bụ ndọrọ ndọrọ ọchịchị wee na-ata ndị nọ n'isi mgbe ahụ ụta orukwe mgbe e wuru ya bụ ọchịchị wee nyefee ha n'aka ha gakwa n'iru ka na-atụ aka na-enyekwa ndị na-achịbụ ya bụ ihe aka na-achị Ebonyi steeti kwuru bụ na ya bụ nsogbu enwere na nchekwa obodo anyị na otego ori ọ dị na ọ bụrụ tata ka ọ dị mana ihe ndị mmadụ na-ajụzi bụ ebe ọ bụ na otego ori ọ dị ma gụnwa nọzi n'isi oche gịnị na gịnị ka ị na-eme iji wee fụ na ihe gbanwere na ọnọdụ gbanwere maka na ị na-anya na anya bụ ihe ka o si dị n'ogo n'ogo ihe megonu na Ebonyi ejighị m n'aka na nya bụ ihe emego mgbe ahụ ya bụ nwa amadi a na-abụbe onye isi oche maọbụ onye isi maọbụ aka na-achị ya bụ steeti maka na ka ọ dị kịta mana o so na ndị chịrị site n'oge ọchịchị onye kwuo uche ya batara ọ bụrụ otego ori ya bụ na ụtọ ọ na-ata na o kwesịkwara iso na ndị atụtụ maka na onye isi na ọ ka ataba ụta ndị chịbugoro na-achị onye bụ onye isi ala anyị bụ Naijiria bụ prezident Muhammadu Buhari ọchịbugo ya na ọ bụ onye isi ọchịchị onye isi oche onye chịrị ala obodo anyị gara aga ya bụ na ha ncha na-eme gịnị ha ncha na-ataba ọ chịrị n'oge ọka yi uwe agha aka ha ncha niile ka bụ ndị chịburu obodo anyị ụfọdụ siri na ọ chịrị n'ọkwa maka ihe a ka o ji negide agha si na ọchịchị onye kwuo uche ya oge a na ekwesịrị ịgbanwe ya mana abata ọchịa nke ya ọ dịkwa ka ọchịa ka ihe dị mma onye ọzọ bịakwasị na ka o si aga na ọ dịghịzi ndị ọzọ batakwa a na-ata ụta onye ka ji weta onye bata na ọtaba ụta abatazie arapụ ike nyere ọrụ wee kebe isi mana a ga-agwa anyị na ihe mere ha ji bata n'ọchịchị bụkwa ihe dị otu a ka ha gbanwe ọnọdụ ka a gbanwe ọnọdụ ka eme ka ha batazie na ya bụ ọnọdụ ataba ụta ọbịa bụ isiokwu anyị n'ụbọchị nkịta Izuchukwu ịnụ ka o si ada ajụjụ a na-ajụ ajụjụ gbara ọkpụrụkpụ ka anyị ji bịa nchekwa na-akpọ afọ n'ala wee ka o si dị na Naịjirịa ugbu a ka o si abawanye nchekwa onye ọbụla n'afọ ya kedu ihe ị ga-ekwu gbasara ya kedu onye a ga-ata ụta nke mbụ iche na ndị ọchịchị chịburu mbụ so na ndị mere ka ọchịchị ghara izu oke na otu ọ dị ugbu a ka iche na ọ bụ ndị a na-achị ugbu a kwesịrị idozi ọnọdụ ka ihe dị mma kedu ka a ga-esi wee kwụọ ya okwu wara Ndewo Chizzy. Daalụ. Abịa n'okwu abịa na jụrụ m onye ka a ga-ata ụta ma ndị chịrị achị o ma ndị chịrị ma ndị na-achị achị ma ndị nwere ike ka chi n'ọdịnihu a ga-ata onye ọbụla ụta maka m ji esi na ga-ata onye ọbụla ụta bụ na onye ọbụla nwere mperi oriri ịma ọchịchị bụ mgbe Buhari nwa Amadi Buhari na-azụ ọchịchị n'afọ na-azụ ya n'afọ 2015 ife ndị Naịjirịa ji tinye wee nye nwa wee sị ka etinyere ya bụ maka oge ọchị na ọka onye agha o nwere ndị na-enye nsogbu ka ndị otu Boko Haram ọ gbara mbọ o megara fụna ha kwụsịrị wee kwụsịfa ndị be anyị wee sị na mgbe ndị ma wee na-asị na ebe onye a mere ebe o mere mgbe ahụ na ọ ka ya eme mana mgbe ha na-ekwuye nchekwa na Naịjirịa kwara afọ n'ala nsogbu na kama nsogbu mgbe ahụ bụ na ọ dịbere njọ ọ gbasabere na obodo niile ya mgbe o nwere ebe ọ dị echede mgbe na ya bọmim na mgbe a tụrụ Ogbunigwe na Yanya maọbụ na Abuja maọbụ na nka efepụtaka na mgbe ahụ na ife dị njọ n'afọ 2010 ndị ka ndị otu Boko Haram ji na-enye nsogbu a na-ajụ a ga-ajụ onwe anyị bụ na kedu ife mere ndị otu Boko Haram ji nye nsogbu ọ pụtara na ndị Boko Haram anụbụrụ ka ọ bụ na ihe eme ogofu ana m atụgwa ndị mmadụ ife ogofu akụkọ gbasara ndị ahụ bụ na ha abụghị ndị okpukperechi were ka ha si were isi ha emechazi ọ dị ka egbuo onye ofu n'ime ha na kedu egbu onye isi fa ajụ oge ụfọdụ ndị gọọmenti na ndị na-achị achị ha kee nsogbu ha na-ahapụ ndị na-abịa n'ihu a na-ata afụ
maka na ihe ejiju ọzọ ịjụrụ ka ihe ahụ na gị na ọ mgbe gburu onye isi fa Yusuf Mohammed ọ bụrụ na egbulie na atụrụ gara aka na wegbuo ya ka ebuchara na ife ahụ emedo na fa na ọnọdụ jọnjọ onwụlọ onye ma ụmụanyị na-ekwu ụmụanyị abụgo PDP chairman ụmụanyị abụgo deputy governor for almost 8 years na wee bụrụ gọvanọ nke ọ ga-agba m na oge niile ahụ nọ o so na ndị chịchị ha so na ihe mebu na ihe mere n'obodo abụra onwe na-ekwute na ọdara ekwenye m okwu onwe na-ekwute asị m na ya nwa na-ekwu na ndị chịbụlachi na ya nwaso maka asị m na ọ bụgo PDP chairman Ebonyi ọ bụ deputy governor for 8 years wee bịa bụrụ gọvanọ nke ọ mgbe ọ bụ deputy governor onye anachi achị onye ọchịka ọ bụ mana ọ nwere ike ọ bụrụ ihe ebu n'obi ya ihe ọ ga-eme onye isi okwucha onye isi mana nọsụ na tebụl na mana kwa nọsụ na tebụl maka ọ bụ onye nke bụ na steeti ihe a bụ nwere ike ikpe alụ kpanye onye isi steeti bụ ihe o kwesịrị mana ọ bụrụ na o kwerekwana onye isi na-ekwerekwana ka ihe a ga-eme o kwuru ịmana onye isi ala chịbụrụ Naijiria bụ Ichie Olusegun Obasanjo si na ọ bụrụkwa iwe ndị ndụmọdụ obi isi o ichicha ndụmọdụ ọsọ ya were maka na ihe na-abụ ka a na-eme ndụmọdụ iwere maọbụ na iwe ọsọ gị were ọsọ gị na ige ewe onye a dụrụ ndụmọdụ ya gbanwe mmasị iwere maọbụ na ọsọ na ya ma onwebe ndị pụtara sị na anyị dara iwu ndị otu APC nọkịta na onweghị ikwekọtara ndị APC asị gị na ha dara iwu ha na Naịjirịa ndị na-achị n'obodo abụ ndị ọdara iwu ji nga ha na-ekwute na ha mere anọdụtụ na emerọ onye kapịtọ sị gị onye nke mere onye kapịtọ sị gị onye ọ bụ na agazetụ onye ga-agwa gị na Buhari chichali tuo onye ọdọtakwa a gara asị na oge Buhari na ihe mere onye ji owe na nchekwa adagadago ihe bụ na onye ọbụla ga-ebidogodo wee lụọ ọrụ maka na ihe a na-asị as not blame game onye asụ na onye nka onye ka a na-eme ya ife na-aka onye njọ Ebonyi oke na onwe ya jigbo kwuru Ebonyi kịta na ara agide Ebonyi aga a na-ekwu okwu ndị ọnụ gọọmenti enwere onye mara na-akpa na Ebonyi anaghị aga gịnị mere nchekwa ọ sị na onye ka bi na aga m akpafu obodo ọbụla mana onye ka sị na abalị ise onwe ga-anwụrụ afịa ka ebe na-enye nsogbu na enwere ndị otu nzuzo ndị kọt ndị klash a na-enwe klash a na-egbu ndị mmadụ kedu ka gọvanọ anyị na-ekwu na oge ụfọdụ arụgụrụle mana anyị na-ekwu bụ tutu pụta wee kwuwe kedu ka nchekwa mana nke bụ eziokwu m na ọchị obodo Ebonyi n'onwe ya na-agba mbọ icheta ewego ego emegidere atụbalụri na ndị iji fụ na ụmụ ihe a niile ebereta na dibịa ọdịnala obodo a niile ha ga-abịa nara akwụkwọ ikike amaghị ka nke a ga-esi metụta nchekwa na ka ọ ga-esi benata nchekwa anọgide o mepụta iwu dị iche iche ife ọ na-agagharị ma n'abalị na-ejigasị n'ebe dị iche iche ịfụ na nchekwa tọrọ atọ dị n'Ebonyi mana a na-eme ihe a na-abịachi ebe nke ọ na-agbapụ n'ebe nke ọzọ a na-agbachi ebe nke ọ na-akazi n'ebe nke ọzọ koro ya ga-atọ ụtọ ọkwa ya bụ ajụjụ o nwere egwu nwanne ya nwoke gụrụ ọzọ anyị na-ewute abụrụ na akwa na aṅacha nọ na-asa akwa na aṅacha ihe na-ewute bụ na nọ na-asa akwa na aṅacha na-adọwa na ebe so nwaanyị na ọka nkụ bụ na ndị gọọmenti anyị onwe ha na-akpọ trial and error ya na-eme trial and error ị ga-agba m kedu mgbe gọọmenti ọbụla na Naịjirịa ogoro sekuriti mitin kpọkọ ndị mmadụ si bịa emegwugo m ebe na onwere onye mma mana ọ na-akpọ ndị isi ndị nche dị iche iche ka ha bịa ekweghị nụrụ nke ndị seneti kpọrọ ha ihe a bụ ndị anyị na-ekwu bụ ndị a na-achị achị ọsọ gị ga-akpọ amị mana ndị a na-achị achị maka onwe na ndị a na-achị achị ndị a na-achị achị ndị na-achị achị ka ị na ndị na-achị achị ugboro eke kpọgoro maka onwe na this intelligence information kedụkwana ajụjụ anyị jụrụ kedụkwana ihe mere ndị a na-achị achị ha ejenugo jee gwa ndị na-anọchite anya ha jee nzukọ sị na ha chọrọ ịfụ ya nekwa eme ya obodo niile
ajụjụ ndị na-anọchite ya asị na-ekwu ihe ha chọrọ ndị na-achị achị n'onwe ha kedu ihe ha mbọ ha na-agba ọ bụrụ na agwafa ị na-asị ka akpọsị ya a na-agwafa mana ha na-eche n'uche nke m ha na-eche na atụmatụ ndị a na-achị achị abara uru ị na-ekwu na ụmụ na-akpọ intelligence gathering intelligence formation bụ ndị obodo na-agwa ndị mmadụ ha si na onye a na-enye ya otu na mana ife mere o ji dị ka ndị mmadụ akwụsịtụrụ ya bụ ịma mere nọ ife mere bụ na ọ na-agba oge ụfọdụ ego agba ha intelligence information bụ onye agba ndị ọchịchị maọbụ onye ọbụla ife a bụ ife ga-ewe n'oge ụfọdụ ọ na-abịa gwacha ndị kwuru maka ha abịapụta gwazi gị agwa gị ihe ikwuru enwere ha na-akpọ na gọọmenti ga-egodo ụzọ mgba mbọ na build the trust na ndị mmadụ ekwetebe na gọọmenti mana ajụjụ a jara ịjụ tupu ọ dị ka ajụbọ were ihe ọ chọrọ itinye ndị ọchịchị batara ugbu a ka anyị kwusi ya maka na anyị ekwuona na ọchịchị ọbụla batara wee ihe ha bịara ime ha na-afụcha m ihe maka anyị niile nọ na Naịjirịa ha nọkwa na Naịjirịa na-afụ ka ihe si eme ha na-eti mkpu na ha bata na ha ga-eme ka ihe dị mma gịnị ka ị chere na o mere ndị nọzi ugbu a dịka isi kwuo onye nọ n'isi ugbu a bụ onye nagoro ezumike n'agha ma ihe gbasara nchekwa obodo gịnị ka ị chere na ọ bụ ya ji ime ka nchekwa zuo oke na ọ bụ ya ji ha ma ọ bụ jiri onye isi ala ime ka nchekwa zuo oke gịnị bụ echiche nke gị maka na dịka isi kwuo ọ bụ maka na ọ were amamihe na ọ bụkwa onye agha ọnọgụ n'anya mara ka ihe nchekwa obodo si adị ọ bụrụ ka anụ ya na ọnụgụ ọfụ ka esi anụ ya gịnị meziri na ọ dịzi ka nchekwa kawara njọ n'ọchịchị nke ya enwere eziokwu na enefere ife na ji okwu na-alụ na abụna o nwere na-akpọ political will afụbụlụ m ndị mara bekee anyị sụrụ abụ ihe eji gwegide aka chịburu Jonathan na-asị asụ bekee asị political will na onweghị political will ofu bekee ka asụrụ eji si na aka chịburu bụ Jonathan na onweghị political will ama m ihe unu na-akpọ ya na political will bụ na ya esi na ị ga-eme asị gị gube ike niile weta gị n'aka ike na ịma o nwechagwa Chizzy mana onye isi ala Nigeria bụ the most powerful man in the world mana achebụ m maka na asị na o nwere ihe bekee anyị sụrụ ugbu a political will a mere o ji bata n'ọchịchị ebe ezi ka political will na-abata ọ sị na political will dị ọ bata ji anya fụrụ political will bọdụ na bọdụ language na-egosi anyị ife ọzọ na-ekwuru eziokwu bụ na ọ bụ ihe ha gwara anyị n'ụtụtụ ka anyị agwa anyị n'ife ọ bụ ife agwa anyị n'ife ka anyị agwa anyị n'abalị mgbe Dave Umahi na-ekwu okwu o nwere ihe ọ rụtụrụ aka m ga-etinye ọnụ na ya kịta anụnwa ka agụ nwa jiri nghọta nke gị kọwara anyị ma ihe okwu kịta anụnwa ka eke isi gwọta ya na mgbe ọ na-atụ aka ọ na-atụ si na ndị ekwesịrị ịta ụta bụ ndị chịbugo onu obodo anyị bụ Naịjirịa n'ogo dị iche iche na ọha nwa ka ekwesịrị ịta ụta ọ sị na ihe mere eji kwesị ịtụ ha ụta bụ na o nwero ka ha shikwu ndị ntorobịa n'ihe gbasara ihe ha chọrọ ịbụ n'ọdịnihu n'ọnya maka ite ahụ ụta ọzọ dịkwa ka ibe ha bụ ya bụ na egbochi ha ọrịa egbochi na onwere ihe ọbụla emere ndị ntorobịa iji gbochi ihe a na-eme kịta anụnwa na-agbara ndị ntorobịa aka ihe na-eme n'ihe gbasara nchekwa obodo ugbu a na ọzọ dịkwa ka ibe ya bụ na ihe anụnwa na-ekwori ihe anụnwa na-akpọtụ n'ihe gbasatara ote nchekwa obodo anyị si dị kịta na ọgbara taa ka o bido na otego ori ọdụ na nya bụ ihe ewugo mgbọrọgwụ n'obodo anyị bụ Naịjirịa ihe ọzọ kwukwere bụ na ọ bụrụ na achọ ka ma ga-anapụta obodo anyị bụ Naịjirịa ka o si dị n'ihe gbasatara nchekwa kịta anụnwa na ọ ka mma na akpọwara oku kpọba alo ya nakwazi ikwupụta eziokwu n'ihe na-eme n'obodo anyị bụ Naịjirịa na onye maka ọ ga-abịa bido mebe kịta anụnwa obodo akanataba na nsogbu nchekwa ọ dị n'ime ya kịta wee na-ajụ gị ka ọ dị mgbe ahụ n'ihe gbasatara ụmụ ntorobịa onwe ka gọọmenti nke nọbụ si nyere aka n'ịhazi ọnọdụ ndị ntorobịa n'obodo anyị bụ Naịjirịa ya bụ ajụjụ m nke izizi ajụjụ m nke ịbụọ bụ ịnọ mgbe ndị isi nọkịta anụnwa bata n'ọchịchị
ọ dịghị ka onwego ihe one maọbụ one ha tinye n'ọrụ n'iji hazie ọnọdụ ndị ntorobịa n'obodo anyị bụ Naijiria. Ihe anụnwa a na-asị gị n'ọnyanwa bụ nsogbu nchekwa ọ dịbugo ore n'obodo anyị bụ Naijiria na mgbe gara aga. Ya nakwazi okwu anụnwa Dave Umahi na-akpọ sisi jebe je jụọ ese si kpọba oku ya na eziokwu n'ọnyanwa ka ọ ga-abụ eme nchekwa ezuoke n'obodo anyị bụ Naijiria eziokwu ka ọ bụ. Ihe mgbe ịdọtara aka bụ enweghị ọrụ. O nwere ife nye ntụ n'obodo. O nwere obodo ga-adị ka Naijiria na-aga n'enwe ọgbara agaghị adị maka na ogo ndị ntorobịa na-enwere ọrụ karịrị. Eche m nọ maka enweghị ọrụ a ka eji mee ya ịga na jụ onwe gị oge nke Obasanjo enwezi on oge nke Jonathan ma enwe Shopee enwe you win Shopee ọnwụgonu ihe mere o ji you win ọgawago maka na ndị gọọmenti onye ọrụ abụ onye bata ọchime nke ya ndị ntorobịa ndị na-agụ akwụkwọ ama na afọ ọbụla na puku na ndekwuru nde mmadụ ntorobịa na-apụtanụ na mahadum ma ndị na-amụ ọrụ kedu ebe ọrụ dị gọọmenti kedu ife na-alụ ọrụ ife na nke nwa na-alụ ọrụ gọọmenti ewe tax na-egbu ya. Mana ndị ọchịchị ugbu a na-eke ego ewe oge ekere ndị ahịa. Ọ bụrụ ike ego ịma o nwere osote onye isi ala na-agagasị na-eji eke ego. O nwere inu ndị China na-atụ asị gị akụzi na enye na mmadụ azụ kụziere ka iche kụọ azụ. Ọfọ na ha wepụtara nke a na-akpọ special works program ego nke a na-akwụ 30,000 naira. Ha wepụtara empower kerikọtalụ na empower bụ ịnọ ya afọ na abụọ pụọ. Oge ịnwetago na ego ị ga-eji wee mepe ihe nke gị. Ị na-eweta ego ya bụ iweta na ndị gọọmenti ha ọ dị ka ọ na-agba ewere aka n'inye anyị were aka ikpe n'akụkụ anya na ị ga-ajụ onwe gị bụ na keta kọmpani na-arụ n'obodo a mana kọmpani dị iche abụghị na Naijiria maka na ị na-ekwokwu tax ya na ndị mmadụ ka ị na-ekwu okwu mana ihe dị ka jọbọ jụrụ bụ mbọ ha gbara ka a na-ekwu onwe mbọ ha gbara na ya na-eme bụ na ọ na-abụ na bifo ka VAT bụ value tax na 5% ka ọ nọ na 7% ada ka na-ekwu okwu ka ebugo ya ife niile mbugo ụbọchị aka ndị pawa na ndị residents nọ na ha chọrọ review the tariff ego ka na-akwụ n'ọkụ eti mmiri na nke enwe ikorobịa ga-abụ mme ọrụ gọọmenti eketọrọ ndị na-agba mbọ ka akepụta iwe tax na-egbufa ụmụ ikorobịa na onye mepe shop iwere ịmana ije na ego register business na CSA ịmanye ọpụtara na ọ dị nọ ka gọọmenti aghọtala ha na-achọ onyinyo na ọ bụla gọọmenti gbaa mbọ nye na kewapụta ọrụ maọbụ kewapụta oghere ka ndị na-aka ekewapụta ọrụ ọdụ ọnwute na ndị Twitter bịawara Afrịka gawa Ghana maka na nchekwa ndị na onwe ndị ụgbọala bịawara ọrụ gawa Ghana ụmụnna anyị ụfọdụ n'ime anyị agawa Ghana. Ọ ya ka onye isi ọchọ obodo ya ka onye na-aga mgbe ibeto na-alụ ọrụ ụmụ ikorobịa niile na-alụ ọrụ na-anapụrụ ọrụ ebe ka ha nọ na street na kọmpani na-emechi gọọmenti na gọọmenti kpachara anya nọ na-emechi mụrụ anya nọ na-emechi si na ha na tax na tax ebe ndị mmadụ ebe na-enwere ọrụ o nwere agwa ha mgbe a na-eti mkpu a sifa na kewapụta n'ọrụ nye ụmụ ntorobịa ọrụ ha jụ. Ọ ya ka onye ọchị obodo ebe onye na-ekwu si na ọ bụrụ na a doziere ndị ntorobịa na maka na usoro a ga-ebelata ịmụ ihe gbasara ọgbaghara dị na nchekwa ala anyị ugbu a na asị na-elebere ndị ntorobịa ya were usoro ahụ ị na-ekwu ugbu a rụpasa lebara ha anya ọfụma were usoro dị mma hibere ha ọrụ na ọ bụ ị naghị anụ na obi na-enweghị ọrụ na ekwensu na-achọrọ ya. O nwere Chizzy mgbe ya na-adụ a na-achị obodo a ụmụ na-akpọ 2020 Jonathan bata si na transformation agenda of Nigeria
Buhari bata anyị mara ebe nke ọkwa akwụ anyị ma nọrọ mpa ọkọ mba enwelo consistency onwelo onye dị na onye a bidoro ife a na esoro ha apụta afịa ha sị na onye anọ pati na onye nke achịcha lituo onye ọzọ ga-abata onye ọzọ ọ bụla APC ma ọ PDP bata ọ ga-asị gị gịnị na ka mmemme fada ọbụla na ka a na-emebie o nwere ndị na-erite uru na ya ịmada you win ọ bụ na da you win ọ bụ na control ọ bụ na n'ọganihu atụmatụ gọọmenti nwere mgbe abụọ ka na-enye ndị mmadụ ego azụ ọfa azụọ gị ị ga-akpọta ndị ọzọ ọ mere ọ mụtara mmemme mana kịta na oke esi mba na-akwụta 30,000 naira ọ ga-anọ na na-eke ndị ụbịam ndị kachasị bụ ụbịam 5,000 kedu na Chizzy onye nyere 30,000 ya puku naira onye nyere puku naira 30,000 naira na onye nyere 30,000 naira atọ onye nyere ọ ga-eme na agụ ama agụ ya 30,000 naira were gaa afịa onwe ọ na-azụtazi kekwanụ nke a sị na ọchịchị na-aga-enye ndị mmadụ ọrụ n'ime ọchịchị obodo niile dị na Naịjirịa na social works na kefe a na-eme ebinye ya baro na jegodo onye gụchara akwụkwọ onye tachara afọ ga mahadum epụtasị na baro ka ihe ebinye ya bụ ihe eji ebu ibu na ka ọ na-aga na-azị anụ onye ọgazi abụ 6 months esa nọla anọ konye ọzọ ihe abụla ọlụ ị ga-ajụ onwe gị na ụmụ ha na-arụ ụdọ ọlụ ahụ ịma onwe David Umahi kwutere ka a na-ekwezi okwu ndị na-acha anya adị agwanye okwu fe nwe obi mmadụ maka ha nwe obi mmadụ efu na ha gị na-eme akpagwada anyị na-ewute m na ndị a ha na-agụ mba ọzọ fụka mba ọzọ si alụ ọrụ fụka mba ọzọ si aga ịma o nwere ife mgbe Nnamdi Sambo bụ vice president o nwere okwuru ọ sọ na mgbe ọ gara Mecca na n'ebe ọ nọ for Mecca na ọkụ gbarụ na that floor nọ mana ọ sị na ihe tụrụ anya bụ na ọkụ ha gbachara na ọkụ n'ọkụ redi ka anyụlọ na mmiri nne na-alụ ọrụ na within 3 hours restore the hostel. Ọ dị ka nke ikuku chọọ iku mmiri chọọ ize were ọkụ ọdụrọ mana dịka nke a ikwuru ma ha bụ mmadụ ha bụkwara obi mmadụ maka na ọ bụrụ na ha gweghị obi mmadụ ụfọdụ n'ime ha na-agba ma ha na-agba mana ọ bụ okwu dịka ilu ndị na-acha iwere obi mmadụ n'ụzọ nke ha maka na ọ bụ mmadụ ka ha bụ anyị ga-ele afịapụta ya n'aga n'ihu ọ bụ okwu akpụ n'ọnụ ka ị na-ege abụ Chizzy and Ajibon ebe Izuchukwu Ekwe Ekene anyị na-abịa nọ I the best for these people. ịdọwa n'okwu agba I the best for these people. Like this, eh? Yes, now. See, wasn't it? They use neck cleaner and kill the Yamayama jams the most. Try for toilet. For 5 days lockdown. Court clash. Vigilante na Rushivari can ebony. Like vigilante, different ebony, but not 7 ebony. Make it visible sense. Like he reached to the extent so you got one guy when they stay. The fight that same night around 12 a.m. Innocent van. Vigilante the blood. Like you don't see there like this for like 30 minutes. You sit down for road, make you not see them pass. What when you call so Ababu not at one certain time maybe during that period. But the vigilante the bad like for nights like this they see them. But can you hear me say like what did happen now? I don't know. What vigilante? Me, I they tell you from experience. How am I the problem? Even na man after say ezoku. How they ezoku? Holding na alo. Na okay, question me a picture. Here for na maybe baro. Take onye graduate be baro. Enjoy the silky street. The street director now in Luguna. There is a list of excuses that will no longer be a even if foreign guy change for that guy forest guy. Forest guy. Chizzy. Forest guy but I every na
Even now, at the bar, the local government. If I get any more about OC, what I can for this guy with the arrest. Could you share your hot till I find it? Oh, I'm not after it for this guy. For this guy, I don't know. Now there's really no excuse to ever be out of data with Globe Borrow Me Data. Beloved John, those cult clashes in Ebony State have government backing. But it's disguised. The governor says one thing to do a different thing. God is watching them all. Now, here's how to begin it. Beloved John. So when I'm back up cult class, I need to show them the game. There's a good in here. Okay, which is anyone in the government one out. Enjoy the silky smooth taste of cubic malt. Cubic malt. Ọ bụ okwu akpụ ka anyị nọ na ya anyị na-ekwu maka ihe gbasara nchekwa na-agba afọ na ọgbaghara dị na ya na ka o si enye Naịjirịa nsogbu nakwa okwu a ọchị obodo Ebonyi kwuru ụnyaahụ gbasara alụ ọ na-akpa nakwa ụtọ ọ na-ata ndị chiburu n'ihe gbasara nchekwa na ọ na-ekwu na ọ bụrụ na eduzara ndị ntorobịa ọnọdụ ya bụ ndị chiburu duzara ndị ntorobịa ọnọdụ na nchekwa agaghị enye nsogbu otu o si enye nsogbu ugbu a o wee na-ekwusi onye atakwa na ndị na-achị ugbu a ụta ma ọ bụ onye isi ala na-achị ugbu a ụta maka na ụta dịara ndị chiburu achị onye mere anyị ji ajụ ka nchekwa si enye nsogbu n'ala anyị ugbu a kedụzi onye a ga-atụ ụta kedu ka a ga-esi mee ya kedu ka a ga-esi kwa onye ukwu wara ka a ga-esi fụ na nchekwa dị na Naịjirịa onye na-alahụ ụlọ jiri anya na-abụ na-alahụ ụla na-ekwu ụla ịchọ ịga ebe ọbụla ị chọrọ ịga gaa na-atụ egwu na-aga ya sirili welele ọ bụ ya mere Izuchukwu ji nọrọ ebe a wee na-adọwa ya agba ọ kwuo na uche nke ya mana ị nwere ike ije na Facebook na Solid FM jezute ozi nke gị maọbụ kwuo uche gị ma ya akọ n'ọnụ maọbụ jee na Kpakpando TV jesonyela ilu ebe a subscribe ya bụ na Kpakpando TV nọ na YouTube zitekwa ozi nke gị wuo uche nke gị mana ugbu a anyị na-achọ ịgbapụ ekwentị ka gị onwe gị wee so tinye ọnụ ka ị kwuo uche gị maka na uche ya dị njọ ma ọnụ ndụmọdụ ka anyị chọrọ akara ekwentị anyị wee bụrụ 0907709771109 maọbụ 09023111009 iwekwara ike ịkpọ na 07050791109 ịkpọ ịgbarata ekwurekwu gị ma gaa akọ n'ọnụ Beloved John ihe anyị dere ebe a bụrụ m echiche nke anyị onye ka anyị kene oge anyị ekene gị tinye ọnụ n'okwu na anyị na-anụ ihe na-ekwu bee ya nkenke ihe m chọrọ ikwu na ndị na-achị anyị a mmụọ ma ndị nke na-achị ugbu a ma ndị nke burule bifo mana dịka a na-ebere mmụọ ha chọrọ m ịgwa onye ọra ege ntị na ihe eji enwe ọchịchị ọhụụ na ndị ọchịchị ọhụụ ka ego ekpebiri emebi ọ bụrụ na ị batara n'ọchịchị Europe imezi ihe mebiri emebi na-akara ya ebere m ndị bifo ọnwa ka o kwesịrị na mgbe anyị gara ime esi ekwu ya ndị echega ugbu a kwesịrị ime ihe ka ọ dị mma ọ ime ihe ọpọchuniti ka ha bịa chọwa obere daalụ afa gị na-ebe isi akpọ gwa ya afa gị na-ebe isi akpọ Good morning, sir. anyị ekene gị ndị afa gị ebe isi akpọ Abụ m Nwada Joy. Nwada Joy gaa n'iru ezi nwanyị Biko ekelekwa m ụnụ ihe m chọrọ ikwu n'ihe unu na-ekwu bụ na ọ eziokwu na ndị nke mere emeteghọ mana ndị nke batara abata ndị nke nọkịta ọkwa ha sịrị anyị ha kwere anyị nkwa mgbe ha na-abanye na ha ga-emecha ihe niile ha kwuru mana ilezi anya ịfụ na ihe niile ahụ nwezi nke ihe niile na-adịzi wọl ọ bụrụ na nna gị azụghọ gị ịmụta ụmụ ịtụzi enyema nzụ ụmụ gị bikọz na nna gị atụghọ ntọala
ha bịakwana ha echekie ya eche m na otu ahụ ha mere ihe ahụ na ha ga-ebido mezie nke ndị nke gara aga mebiri bido ebe ahụ mezie ya ihe a dị mma so ọhịa m sị ka nkwuo daalụ Joy daalụ ya dịrị gị mma o daalụ ọ na-adị mma otu anyị n'ọnụ ụmụ nwaanyị ka a na-atụ ya alụ n'ihe na-eme na ala anyị ọ na-enye anyị obi aṅụrị gwa anyị afa gị na-ebe iche akpọ ndị afa gị na-ebe iche akpọ Dịlọ gaa n'iru anyị na-anụ ọnụ gị. Ihe chọrọ itinye n'okwu njita bụ gọvanọ Ebonyi na-asị na ọchịchị ndị gara aga mechiri obodo a na-asị na a na-ejido n'ọma mma pụọ n'iro ha gwara onwe ha kee nkwa ha gwara anyị ha gwara anyị chenji a na-efe ka kwuru tatakị anyị na-afọ ọrụ chenji mgbe bụ iji chenji jide mmadụ ma ọ bụ ozi chenji na-afụzi n'ebe ahụ ha biko ụmụ ogbenye abụgo onwe ha n'afọ mmadụ ga-agacha skuul ọrụ adọrọ ọgbakpa na-eboro na satọde ọnụ ụlọ ọgacha skuul tebụl ọgbakpa adọrọ ma ahụ etoburu ubere nke afọ Daalụ Dịlọ anyị alụghị ihe ikwu mana cheta na dịka ndị mmadụ na-etinye alụ nke ha ọ bụrụ uche nke anyị ka ha na-ekwu ihe ha na-ekwu bụ uche nke ha uche nke anyị dị iche na okwu ndị mmadụ na-ekwu dịka anyị na-anabata ha n'ekwentị 09097711009 ma 09023111009 07050791009 anyị nabata gị ịgbadata igwe ekwurekwu gị maọbụ ị nọghalịa ka anyị ihe na-ekwu ọfụma onye ka anyị kele ndị a ka imelụ afa gị na-ebe iche akpọ Jidafọ nnọọ ihe na-eme n'obodo anyị nkịta ahụ na ịmara ọ na-akwụkwọ ịbata na etiti na-ekwu anyị nkwa ọnụ ha ga-emere anyị ọzọ osi ebe ahụ bụ na ọ bụrụ na ha na-afọ ha banye n'ọchịchị ahụ ezi ozi n'ụzọ omenala ọ bụrụ na ha kara mmiri n'ụzọ omenala ịfụ na ha banye n'oche ahụ ha ga na-emechi nkwa ha niile ha ihe niile ha hapụrụ anyị n'akwa na ha ga na-emere ya anyị mana n'ọdị na ha na-eziri isi n'ụzọ omenala ihe ka mkpa kịta na bụ onye ọ bụla itinye banye Biafra maka na ọ Biafra dị anyị anụghị ihe ikwu ka anyị ka tinye nchegodo na nke na-eme n'obodo anyị bụ Naijiria onye ka anyị kele kwụsị okwu ike o onye nke a na-asị na ọ bụ ndị tigara mere na nchekwa dịrọ oge kịta ebe ahụ na-achị kịta oge ndị tigara na-achị ọgbaghara dị ebe ahụ dọrọ ọ bụ na ichi Naijiria ọ bụ na ike agwụgwọ ha wụsa maka na ha gwara anyị na ha bata n'ọbụ ọnwa ịnọ ka a ga-enye Boko Haram matụrụ ihe akụkụ na Boko Haram kasị ndị ọkịta nke a m na-anụ na ha chere ndị mmadụ n'ụlọ akwụkwọ na Abia steeti a nụrụ m ya tata amabeghị m ọ bụ eziokwu omepụgo n'ala Igbo ọkụ kịta ka o bidoro mere ọ bụrụ na onye ya ha mee ka nchekwa laghachi ka oge ndị nke ahụ nọ ka ha labazie ka ndị ọzọ batazie ka anyị mara mgbe ihe dị iche ma ọ ga-adị ọ dị mma ka anyị batazie otu a ịma na ihe ndị ebe a ihe ndị ebe a Izuchukwu Ekweke dịka ihe nwanne anyị nwoke kwuru okwu si na ofu ihe ga-esokwa gbochi ihe a bụ ibido n'oge ọ bụrụ na dịka ọchị obodo Ebonyi sikwu mana ọ sị na ọ bụrụ na ebido n'oge gbochibe ihe a ebe ndị ntorobịa na-ebebara ha anya na ọ gaghị n'otu a enwe oge ọchị iche aka chịbụrụ Naijiria bụ Olusegun Obasanjo kwuru ihe nwanne anyị nwoke kwuru ugbu a na ihe ga-egbochi maọbụ ihe ga-eme ka ndị ọchịchị ọbụla na-abata chi ọfụma bụ idu ha n'iyi na ọdịnala be ha ewere m ka ha si efe Chukwu ha na anị ha duo ha n'iyi ọrụ ihe ọbụla ga-alụ ọrụ dịka okwuzi ihe agaghị eri oge obodo a ga-eme ihe ọbụla ha kwuru na ha ga-eme eme ya n'eziokwu ịma na anyị kwutere okwu ọkwụ ya anyị na-ekwu maka na oge a sịrị ndị
dịka ihe ọchị obodo Imo kwuru na nchekwa dịkwa n'aka ndị eze ndị ọchị ọdịnala enwa na-asị na ọ bụrụ na ndị ọdịnala na-alụ ọrụ ha dịka ha kwesịrị so na-azụ ndị mmadụ otu ndị gboo ndị Igbo si azụ ndị mmadụ ha na-atụ egwu ịkparị okenye ha na-atụ egwu ịkwafu ọbara ha na-atụ egwu Chineke n'ezie maka na onye mee njọ ọfụ njọ ya n'anya iche na ọ bụrụ na dịka esi kwuo na a na-edu ndị a na-achị n'usoro ndị anyị ji achị na gboo edu ha n'iyi ọrụ dịka esi edu n'iyi ọrụ edu mmadụ n'iyi na ana Igbo iche na ọchịchị anyị na ndị na-achị anyị agaghị na-eji eziokwu aga maka na ikwuturu okwu si na ndị ọchịchị ada ekwu eziokwu ọ dị n'ọka ikwuru obi m maka enetego m ihe na-eme n'obodo sị na ọ ga-aka mma otu a ka m dogoro na be m ka ha tụna onye bido be ya otu a nsogbu anya na mbara otu gọvanọ m bụ onye urobịa na ọdụ onye agredi ka ọ bụ achị due n'ihi ọrụ aga-abute ọfọbe nna ya bunye ya si jide ya maka mmeji were ekwu ya mana ịma na ọtụtụ ndị anụnwa na-asị gị na ha na-achị obodo na a ga-asị gị na ha na-eje ụka onye na-eje ụka ama nkweje na-arụsị ji bụrụ ọfọ na mara nwe chọrọ ịjọ ịma asa na Chineke dị obi ebere na-adụkọ afọma eziokwu ka ọ bụ mana ndị na-achị anyị na-ewerugbo ya ka ọ nọọ na okefa ewere Baịbụl ewe Koran na-eduga n'iyi ọrụ eduga n'iyi ọrụ ha do n'uche nke m nwa ihe m na-afụ ha na-abụrụ Baịbụl maọbụ Koran ihe na-afịa n'anya nke m nwa bụ a na-afịa ka ha na-afịa ka ha bụ akwụkwọ ABCD mana ije were omenala ije were ọfọ na ha nyefa na nyefọdụ ọfọ sifa nyefa ya n'aka mụnwa chelu na ha ji imefe eche ya uche na abụ na enezi anya ọfụma maka na ka ebe si agazi ọtụtụ nnọọ ka ọ na-enwere obi mmadụ maka na ana m ekwu na ịga obodo ndị ọzọ ịga ma ndị bụ na nwoke ha na-aka na anyị makakara n'ụka ha nwere obi mmadụ ga-eme ka mmadụ na ego na o nwere ego na-enwerọ ị na-ego moto 50 ị na-ego moto 100 ị na-ego onye ka ị ga-anya Chizo na katụpenye agha azụ echekiri na mgbe obere nwa mụrụ tata inye 1 billion naira ọ na-spend 20,000 naira o nwere spend for 75 years ka ị ga-wee gwụ eji onwe gị afọ onye ka anyị nwere nọ n'ụwa a na-ebukọ ego na-abacha bukọrọ ego niile ha bukọrọ anyị na-ewute mara ka ha bukọrọ ego ara ha ga-abụrụ ebunye obodo ndị ọzọ ewere na-edozi ife ga-eji wee na-edozi obodo cheka njụọ gị ịma na ije na mba ọzọ na mba ụwa niile ebe ife dị mma ebe a na-eche na ihe dị mma ebe a na-eche na ihe dị mma ije ebe ahụ o nwee ụdị ihe ọ ga-abụ ome na nyaba ebe aka na-achị obodo ahụ maọbụ aka na-achị ya bụ steeti ejiri aka ya wee tinye akwụkwọ si na ebe ọ bụ na ihe dị otu emego na ọma nchịzi na ọka o jiri aka ya wee rituo ka ọ dị n'obodo anyị bụ Naijiria ka anyị werugodi ụdị ihe emego na Ebonyi steeti n'ihe gbasatara nsogbu nchekwa ma ndị nọ n'otu nzuzo ji aka ha egbu onwe ha ma nke a nụrụ anụ nọ ndị na-akpa ehi bụ ihe jere ebe ahụ wee memi n'onwe ha memi na ndị mmadụ ma nke a nụrụ anụ n'obodo na obodo na-anụ ọgụ jiri aka ha na-egbu onwe ha ebe ọ bụ na ọ dị otu a iche na onwe ka mmadụ kịta anụnwa si na-ekwu okwu onye na-achị Ebonyi steeti na ebe ọ bụ na ọ dịgo otu anụnwa na ya bụ steeti iche na ọma ndịgo ka ọ ga-eji aka ya tinye akwụkwọ si mba na nke anụnwa egbu ya aka mana ọ bụ Naijiria ka nọ mana obodo anyị ka anyị nọ ihe anyị na-ekwu okwu ya bụ nchekwa ka anyị na-ekwu okwu ya ofu ya ka a na-ekwu ịma o nwere ihe melu na 2015 na wee na-akụrụ nwa amadi
jọtabaka maka na mbụ sọsọ ya bụ asọ ya bụ onye maka ịma na-eme melili na ụdị ihe a mere mgbe ihe a mere isu cheka mbịa mgbe ihe a mere mgbe Jonathan nọ mgbe ebugoro okwu ndị ụmụ nwaanyị Chibok nke ọzọ na nke ọzọ na ndị anụma sokwa na ndị na-asị yarituo na ọrụ nchekwa obodo anyị na-ebu ya aka ịlụtụ na Naijiria ọ bụrụ ihe Naijiria na-eme ọ bụrụ onye Afrịka na-eme a ma gwa gị na hafụ ndị na-achị anyị na fụ ka a ga-esi eme na 2023 ka a sị ha nọrụkwuo ha faga wụ n'ezigbo elu ka anyị were ndị chọrọ iti ọnụ okwu akpụ n'ọnụ ka anyị nọ ya afọ gị na-ebe isi agbọ Ejiofor ebe ka isi agbọ gaa n'iru Ejiofor gaa n'iru onye na-esi na-ejikọrọ ọkpa ụzọ okwu nchekwa anyị na-ekwu dịka uche m ka m na-ekwu na ọgwa mkpuchi unu nwa adebe ego na adọkwanụ mkpọrọ akwụsịtanụ maka na ndị na-emeri abụcha ndị sent amacha ndị na-enye ya mana a hapụrụ ha merie anyị efiri anya ikwuru okwu na redio elu ha na-achị anyị ọchị mana e nwere okwu ya ọ na-abụ nkeche ọgwụmike n'ụwa m nọ bụrụ onye Naijiria na mba niile dị n'elu ụwa onweghị ebe onye Fulani nwere onye Hausa na-achị ọzọ so obodo ya bụ Naijiria ọkwa ya mere ya ji n'ọnọdụ anyị nọ maka na onwe ekwu ya nwere ike chinwe chelu biko dododo amara m ijego na mba ụwa niile ka ịma na onwere onye anyị ada akọ ọnụ ebe a biko dododo ka anyị wele ya ka o si ada onye ka anyị kene ka o si ada dịla ọga n'iru ịmawa waga n'iru nnọọ daalụ gaa n'iru kwụsị okwu ike o ekene gị nwanne ndị ka ị mere nsogbu dị n'obodo a bụ na emerụgo ala ọkụkụ nsogbu dị n'obodo ije na akwụkwọ nsọ enwebe Chineke sị ọ bụrụ na ya ga-abịakwute ya na ya ga-agwụ ana ha Chineke dị ka Chineke gwụọ ana ga-achụwazi ndị ọrụ anụsị ụba iyi n'ọdịnala ọ ya ga-eme ka ụjọ tụwa ndị mmadụ onye ihe a mere jego chọọchị ma sị ụwa iyi n'ọdịnala maka nke a karịgo daalụ 09097711009 or 09023111009 you can keep on 0705079109 ịkpọ gbarata ekwuregwu gị akọ n'ọnụ onye dị epi daalụ Janiru Atiba Anyị chọrọ ikwu na ndị anyị na-akwụnye isi ogologo ntị na-achị agbajiri asọrọ ya nwa ọdụ nwunye ya aka maka gọọmenti ihe ọ na-ekwu ekwetara m ihe ogiri okwuru eji ego ihe mere ka akụzimen ya ga-arụgharị anya ka ụmụazị bido rụọ ọrụ obiro na Abakaliki ụmụazị kwesịrị ebe a enweghị ala ya were ikwu ihe o mere aka okoko na ihe ọ na-ekwu eziokwu Atiba nnọọ anyị na-acha gị n'ụzọ pụrụ iche afọ gị na-ebe isi akpọ ndị ka ị mere afọ gị na-ebe isi agbọ afọ mbụ ọnwa atọ anya gaa n'iru ọnwa atọ anya ndị biko enwekwanye ihe ma m bịa obere azịza m ga-adị bifọ mbanye n'okwu anyị sịrị ọnụ ngwa mmadụ aka ndị na-ekwu ya nkere ego gaa n'iru ọ bụrụ na mmadụ gara kọnfeshọn n'aka fara n'ụlọ ihe ya zuru ọkụkọ 10 wee were anya na-eme ofe ọkụkọ mara mma na kọmpaụnd o wee bịa mee kọnfeshọn ya zuru ọkụkọ 10 mechaa kọnfeshọn ma ọ bụ ya zuru ọkụkọ 10 n'ofu wee mechaa kọnfeshọn wuru okwu a wee nawa ọgbaghara mmehie nke 10 ka ga-agbaghara nke 10 n'ofu ịma na mmadụ eji ụka na ọ ya bụ nsogbu ama m ka m si eme ebe ahụ ajaba na-eji ụka ịjụọ m njụ onye izu ajụjụ a jụrụ ajọ m onye ịbụ na anyị wa ihe anyị na-ajụ bụ ajụjụ nwanne oke na ọlụ anyị bụ ịjụ ndị mmadụ ajụjụ gọọmenti Ebonyi steeti na-ajụ ma ọ na-atụ elu kedu ndị adịghị eme anyị eme ihe ebe ha kpọrọ ndị jere kọnfeshọn n'aka ha na ha jụrụ ọkụkọ 10 wee na-eme agha n'okwu nke nọ n'akụ chọzie ụgwọ nke ahụ wee were anya na-eme ofe ọkụkọ 10 n'ofu wee mechaa kọnfeshọn
ndị na-esi ọzọ onye eserisi ụmụ ikorobịa abịa aka ma ma ga-eti ha n'ọrụ ma ga-eme nke a onwe ndị ya nwere ụmụ ikorobịa ha na-agba mbọ onwe ike bata n'ọrụ Igbo na-eje obi ọ na-adịkwa gị ọkụkụ ha sire n'ori echekwa bịa na ilu gị awezi ka ọ si ada mana ọ bụ uche nke gị ọ bụghị uche nke anyị n'ụlọ ọrụ anyị ebe a afọ gị na-ebe isi akpọ afọ gị na-ebe isi akpọ gaa n'iru maka security. Everybody wants to be born state. As governor of the born state, maka security in the born state. The only thing about that, like this, I will not have. The problem is and one of them, that is true. One of them, I don't feel like job, man. The best of the guy, and when the man gets there, what is that? When the man gets there, they wake up. Look, woke up and I look on why, move on what they ready to do anything, so fall of bad condition. This is somebody has said you why this matter. But the crowd and everyone and every crowd from years all this. Can you have game medical to do work? Can you have a look? I will not sit down and they make you say them. Can we have some money and to outside? You really have to see them go crowd and say them. I understand. Let's say you might have to put that on there. And who would therefore not have a walk? And let's say you might get that on there. What of the refinery? I would say so. I have put a and then I chat to whether the refinery on the Godo. Or in about the truth. But I will tell you one day I'll go sell it. Dalo. Oh, chicken. I forget a bishop. Chizzy, I know how about that. Emabiko Bay and Kenke. Bay and Kenke. I have been a hotel. How will I own Dal. I will look for Dal. Of what Bay and Kenke. Biko Bay and Kenke no can aside for from our bar. And we could understand these. I did the upper stream of even if you don't know. I'm about Canada now, you know, on the city London, and then a US flag holiday. They can't get it caught up there. And the governor has gone now, this is a story we use to Alama. It wasn't called to recover in resistance. You cannot put to make that because how much I just made more than 200,000 for all of the regular game. When you can everybody to 3,000 or the Lugana to have a shame person. Come to 3,000 and then open on the Hana. Contact is not a matter. Oh, dear, walking to me, or oge na sị kwara daalụ ọ bụrụ isiokwu ya n'ụbọchị nke taa anyị bịa na elekere anyị anọ ijụọ m ya elekere anọ oge anyị ga-emegbu ihe gbasara omenala ijụọ m nke izu oge na asa kwara bụkwara ịnụgo ihe ndị mmadụ kwuru na n'ihe niile okwu na-emechi bụ nke bụ na gọọmenti ga-ebugodo ụzọ kwugbo onwe eziokwu o nwere ihe mmadụ kwuru ebe asị maka Nagasem na kọmpanị ndị ọzọ mechiri na Ebonyi eziokwu na gọvanọ Ebonyi na-agba Nepal iji ọfụ na ekpepụta rice mana ọsọsọ rice bụ na-akọta ma ji na ife Ebonyi ga-emepụta nka na akarị maka esi Ebonyi ma gọvanọ anyị n'Enugu kọmpanị na ebe ụlọ ọrụ ole nọ ka a na-eji ọrụ ya na-alụ bụ hotel nke bụ na-ekwu bụ na oge elugo mgbe a ga-eji ọfọ onye ọbụla ewere ọfọ na-edo onye ọbụla n'iyi ọrụ ka amaga na ekwugo n'eziokwu adị m ekwu na Baịbụl nsọ efelu na-agarapụkwu n'anyị mba ma ọ bụ na kwula na-agarapụkwu anyị mana ndị ọchịchị anyị na-afụzi ya ka na-akakwu ndị praịmarị skuul si onye ọbụla were ọfọ na wee ji onye ọbụla n'iyi ọrụ ka mmadụ wepụrụ ọgadị onye ahụ n'usoro ugbu a bụ olu Izuchukwu Ekwueke ọ bụ onye nta akụkọ n'ụlọ ọrụ ebe a na-ekwukwa ihe na-eme n'obodo onye ahụ ka o si kwuo ya taa n'aka ji eze biko onye mara ihe dị mma ya mee ya otu a ka a ga-esi pịachi ya na oge okwu akpụ n'ọnụ nke ụbọchị taa wee na-asị na okwu niile kwuru ebe a na ndị niile kpọrọ akpa alụ niile ha tụrụ ụba alụ nke ha ọ bụghị alụ nke anyị na Solid FM ọ bụ ka o wee dị maka anyị na emume maka ya ọkwa elekere ya anọ bụrụ oche anyị mee n'oge mana abụ m Chizzy Ani Ajebo anyị ebugharị ọnọdụ Jane abatago
ka o wee duziri ha sụba bekee nke ha maka na atatụ akara dị ụtọ onye tatụ onye tibe ya atatụ mbugharị ka eji eluwa mkpi ka ọ dịnụ ụtụtụ ọma